Chukwu okike eze ndị eze Chineke kiri ife anyị ọnụ ọha tiola mkpọ once ọza m 200 times Chineke m ji eme ọnụ Chineke onye kere igwe ya na kene onwe onye kere nụ ọmụ ife anyị ọnụ ọha bịara n'ụbọchị nke taata ka nkwuo ka o esi wee dị aga m ala ihe ọbụla m kwuru unu ga-anụ ya bụka osi nla anụrụ m okwu mgbe a butere machin na m bịara ịrụ ọrụ a ihe ahụ sekọnta na-ebu machin ebe a a na-efu m ya machin anyị kwuta iji etakọ ya nke nwaanyị na-afụwa m bịara iwe ejighị m iwe afọ maka ejighị m iwe bata abata m n'obu ahụ ejikwa m obu aṅụrị apụ mana bifo anyị vute machin na m vute machin na vute ebe na ọ nwere agreement anyị mere and that agreement from otu esi bido atịrị na nke nkwụsị ya nọ onwebe onye m were nke ya onwebe onye mmiri nke ya machin na-ewetara masị nye ngwọ na motu na asị nye ọwara machin rụtara tinye m ya maka m nye ya lalent enwere ike ha eji eme iwu up in order to help my people and help people ndị na-arụ ọrụ ụbọchị machin na-arụtahụ ụbọchị machin na-arụtahụ ma ahụrụ ọrụtahụ ụbọchị ọ rụtakwa anụ rụkarịa tinye ya onye wusiri machin anya ọkụ maka ego ka eji ego ya wee bido ọrụ a na-arụ ya m fufuere my own part and that day m bịara kpufuru m ọbara wee kwubie okwu aja ọbụla atụrụ bara ọbara aja ọbụla atụrụ alụwa ya abụọ ọbara nnukwu aja ka mgbufu ọbara ewu ka m jidere ide wee kwubie okwu anyị dee ya ka agreement mana anyị edenyela akwụkwọ n'okwu ọnụ wee sị onye werekwa nke ibe ya onwe nke roro m si were nye m onwe nke ruo katapilo si were nye ya ma ọ buru ibu ma ọ pere mpe ihe a katapilo rụtara si were nye ọ ya dị agreement anyị kwụcha ya de anyị isi ise onye ọbụla kwubi onye ọbụla kweta onwe onye ahụ maka onwe onye eji maka ya wee kwudi okwu mana anọkọta dị ihe etu eji wee bikos abụ m onye na-atụrụ ọsọ mmadụ ndị abịa m ka mma obodo ka obodo dị mma kwuru maka m si wee taa afọ wee kpata ego m ji wee zụ machina it's like my blood ka m ji wee tụgawa ya ego wee tụta ego a so eme ntụpụ ama ha mgbe m tụga ya wee ego mana otu oru taa ka m kpọkọta ha ka ha bịa siri otu repereta ụlọ ọbara m ahụ ka ọ wee dụrụ ha na mma ogbe adịghị m mma and anya mmiri lachi ịgba m mana ọjọọ agba m bikos ihe mvulobu otu mvulobu ka o si dụrụ ndị so m n'azụ na ndị obodo m ha na-akịrị m ọba ya mana asị m judge me and them the God of the whole universe na mmụọ olile m na-efe mmụọ olile m na-agodo judge them mana nchi isi sekpụ ntị kịta awụdatịla abịago m ka m vuru machin a and ihe m ji chọọ ka m vuru machin a ụlọ wuji ihe ekwuru mbụ ka a na-eme machin rute ego ma ewere paakị otu machin si dinye ha ọnwa onye ọbụla nwoke ọbụla nwaanyị ọbụla were ego machin nọ ma ọnwụ nke ndị rụrụ nke ndị obodo onye ha ya iruo ga-agba ya ụgwọ ahụ gbarie nke o ji eji tụọ ya ahụ ọkụ ọ ji ya gwọgide ọjọọ agwọta ha onwe ya oles ma wupụtachara ego niile ahụ oji bụ nke oriwu nke ruru machin ma nke ndị obodo oriri Chineke nkwuchi okwu ọwụla enọ ya mana ama m na ị ga-anụ ya iji eme ya ọkụ ka ha mara ọla emere ihe njideta ahụ ụlọ egbufuru m ọbara ma olefu anya si na nature will take its place. This is the nature. A na-ekwu nature dịka onye aja ala Obulo ogidi nwa ọnwa ebe a mgbe m batara gwara m unu enyere m unu oke nke unu n'ụbọchị tara abịa m ka m furu machin a ọnwa ihe ọbụla wụ ụtụ nwoke gbarala machin nwaanyị gbara machin ka m furu ka o bụrụ nye m nsogbu n'ụbọchị nke taata yes ana m evuru machin maka atara m ahụ wee jụọ ndị eji m ego wee gị azite m ya losi ọbụla m zitere ego m ji zụ machin losi mburu machin ga ya abalakwara m mana ụlọ ahụ ka m ta wetata machin wee zụta ya wee zụta ya ụlọ wee spend ya nnukwu ego machin ji arụta m 100 machines from this all who know what we jam and jam my name multiple stars global limited when I come to stay although more marriage jam anya like that because anya egwu ya na-eki anya eki kama nature will take its place or this is the nature aja ala ka m lọzụrụ ọkpa ana m akpọkọ aja ala Obulo n'ụbọchị nke taata na-akpọkọ aja ala legba agbụgbụ ụla nnatọ m kalụ nnatọ ka anyị na-eme ihe na-akpọkọ ogidi mmụọ oche Obulo ji aje na-akpọkọ egbo mmụọ na-echekwa anyị maka isiri ụlọ mara mma wee fuo ama yes na-akpọkọ isi nwa ojii na-akpọkọ ihe ka ọzara wee na-ekwubi okwu n'ụbọchị nke taata wee na-asị ka ha were ego aja ndị Obulo ihe enye ha ndị nwoke ebe nwaanyị na ebe onye ukwuru onye nkara ebe maka m si iwere nke gị nye onye ọbụla nke
anyị nwe ala nke maka ala na ahụ kọmiti land ala na onye ọbụla nwe nke e were rụtacha ego kama iji ewere ego anya iwere amara akpa akụ iri nke ahụ wee zuru ka ha were ego ndụ nwa aja Kano ewere ego ha anya ha ụgwọ na lụọ 10,000 gị wefia 2,000 wee nye 8,000 nke a 2,000 ahụ iji na nke ego agbada ego nke gị nwere nwe otu aka m sikwu ya yes ka ha gbara ego katapila ọrụtara m ewere nke ọcha katapila onye katapila ka ha riri ya nke ha were ya ka ịla nke ha ji ejiji agbariri ahụ ha nke na ala anya ala aja